ụmụnne m anya batakwa na nkụzi okwukwe. O nwere ife ka njụọ m. Ịma na onye ọbụla ụtụtụ onye ọbụla amasị je ebe ọ na-azụ afịa. Olu ebe ọ na-azụ afịa ọkpe ekpere si onye nwe anyị mee ka ife nke m na-eme ka ọ gazie ka ndị afịa bịa. So onye eme gịnị emepe afịa mana ajụ m chọrọ ịjụ ịma na onye na-alụ akpati ozu ọ bụrụ na o ruwe n'ụtụtụ ka ife ọ na-ekpe n'ekpere ọ ya si onye nwe anyị zitenụ ndị kọstọma ka ndị bụ ndị kọstọma ji azụ ya afịa ha. Ọ dịghị ka ọ dịkwa ndị nọ ebe a na-echekwa ozu ka ife ha ije na-ekpe n'ekpere nna